those also n'ime mgbagwo ọbụla dịrị ha ngọzi dịrị Chineke nna nke Onyenwe anyị Jesu Kristi. Eji mmiri nsọ agọzi ahụ Mrs. Rebecca Ogechukwu Okwor. Mmiri nsọ na-echetara anyị maka mmiri Chukwu nke Pọl dị asọ dere banyere ya sị, anyị niile emere mmiri Chukwu n'ime Jesu Kristi si na mmiri Chukwu wee baa n'ọnwụ ya, ya bụ dịka Kristi ji ike ebube nke nna wee bilie n'ọnwụ, otu ahụkwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị ji umeala rịọ ebere gị, biko were obiọma nara mkpụrụ obi nwa odibo gị na mọmị anyị na nwanne anyị nwanyị bụ Mrs. Rebecca Ogechukwu Okwor. Mekwara ya ebere. Ọ bụrụ na o mehiela site n'adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, tọpụ ya agbụ niile nke ọnwụ, ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi enwere anyị.
Rites, Onasa, Onetekwa, Ahine, Kene, Choko, Wakabari, and Unani, and Inside Funo. Abulade no was Kata, Jamisa Diasa, Mamaka, Nani, Isine, Mama, Wanani, Uradi, and Rambo, Ukwanoke, Loni Titiani, Ono Titiani, Ono, Abulade no walk to Kaya, no Ofe also. Ono sana aworo dị iche and ọnọkwa na ụgbọ dịkwa iche nke onye dị ndọrọ nche banyere n'ọgbọ ụgbọ mana ọ bụ naanị ụgbọ ka ọ nọ na ya bụ nke na-ebu egofe ofe nke ọzọ. Ada ọ bụ maka ịhụnanya jikọrọ mmiri Chukwu jikọrọ anyị na ya dịka ụka ka anyị si gbakọ ọnụ inye ya nsọpụrụ oke ikpeazụ n'ihe ọmụmụ n'igwe ebe akụkụ anyị nchasị ka o mere emere n'ụzọ abụrụ ụzọ. O nwere ihe ọbụla ga-ewezụga ya ịkpa ebe anya mmiri na ikikere adịrọsị ka Chukwu mere ebere gbaghara ya sachapụ ya mmehie ma nye ya udo ọṅụ nke naanị ya pụrụ inye. Jamisa ga-asa bụkwa aja iwere ezinụlọ ya debe ọkụ tie Chineke n'aka. Anyị na-arịọ Chukwu ka ihe ya chaa n'ọchịchịrị ma kasie ha ọnọdụ anya mmiri. Ka Chukwu bụrụ olileanya ha na ntụkwasị obi bụrụ ebe ụlọ. Anyị na-eburukwa ihe niile a ga-eme n'olili ozu a ma ndị ga-abịa. Anyị na-arịọ ihe niile ka Chineke were ọnọdụ ka ha ncha niile bụrụ akaebe banyere eziokwu. Dịka ịhụnanya anyị belata n'isi were ihe ndị ọzọ na-akpa anyị banyere nwanne anyị nwanyị bụ Mrs. Rebecca Okechukwu tiere anyị. Ka mkpụrụ obi mama anyị bụ Mrs. Rebecca Okechukwu Okwor, ka mkpụrụ obi ndị niile bụ ndị ma ndị nyere ya ala ma ụmụnne anyị niile hapụgoro ụwa, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ụmụnne ijikwa n'onwe anyị nke ọma maka ihe omimi ndị ya nsọ, anyị kweta na ihe niile na site n'ịkwupụta nke anyị. Jesus Essenere Contritos Cade, Kyrie eleison. Peccatorem Benissimi, Rites eleison.
And it is that is not strange. Peduka nossa pinta, ensina. Nangani Ngwo Mrs. Rebecca OGECHUKWU Onyaye Ahoya usoro ndị otu nsọ ịnọ ma ritekwa ahụ ya ebube n'ụbọchị ikpeazụ ebe aka n'ihu gị site na ịhụnanya Yesu Kristi nwa gị onye na-ewetaghachi n'otu nke n'ọzọ otu Chukwu site n'ụwa tụrụ niile.
Ụmụnna m, unu ekwela ka eduhie unu ụzọ. Chineke abụghị onye a na-eme akaja, n'ihi na mkpụrụ ọbụla mmadụ kụrụ ka ọ ga-aghọta. Ọ bụrụ na mmadụ akụọ mkpụrụ nke anụ ahụ, ọ ga-esikwa n'anụ ahụ ghọta mmebi. Ma ọ bụrụ na mmadụ akụọ mkpụrụ nke mmụọ, ọ ga-esitekwa na mmụọ ghọta ndụ eberebe. Ka ike ghara ịgwụ anyị n'ime ihe ọma, n'ihi na mgbe oge ruru, anyị ga-aghọta mkpụrụ ọma. Ma ọ bụrụ na anyị adaghị mba, ya bụ, kịta anyị ka nwere ohere ka anyị mere mmadụ niile ihe ọma, ma ọ kacha n'ebe ndị ezinụlọ nke okwukwe anyị nọ.
Jesus, oh does
Mana what makes is so no
no moment in our life calls for finish. The reason why God condescended, which I can tell you, that we are one.